elekere 11 nke ụtụtụ. Igbo ndị ọma, ndewonu. Nke onye chiri ya zere. Ndị ji akụkọ n'ụtụtụ taa bụ ụbọchị Wednesday, abalị 23 ọnwa February n'afọ 2022 bụ ụmụ m Chidera Elibe na mụ bụ Chi Edomunwa na-ekwu. Tọzie ntị n'ala ka m gụpụtara gị isiokwu ndị hirodo anyị ji mere akụkọ n'ụbọchị taa. Ụlọ ọrụ INEC ekwuola na ha dịra njikere ịhazi ya bụ ntuli aka elu nke Ngọkpala steeti constituency. Ụlọ ikpe enyere ikikere ka a ka nwụchikwa Abakari na ndị ọzọ n'ihi ebubo ịtụ mgbere ahịa ọgwụ ike. Otu onye tenant ọhụrụ atụrụla ụmụaka 3 ndị bi na yadị ha nke akpọtụrụ na steeti Ogun. Donald Trump akụọla afọ n'ala na mbọ ọ na-agbahụ iji gbochie ka a ghara iwepụta nnyopụta ihe nyopụtara n'ihi mwakpo ahụ mere na Capitol. Nadal, onye ama ama na-eti ịgba n'egwuregwu tenis, enwetara mmeri mbụ ya. Sonye anyị na www.zisaradio.com. Nwa mmụọ emegbula nwa mmadụ, nwa mmadụ emegbula nwa mmụọ. Tọzie ntị n'ala ka a gụpụtara gị akụkọ ndị a na ndị ọzọ n'uju ya. Isi akwụkwọ nke nweta na ojiji ụlọ ọrụ Independent National Electoral Commission INEC ekwuola na ha dịra njikere ịhazi ya bụ ntuli aka elu nke Ngọkpala steeti constituency bụ nke ga-akpọtụ n'abalị 26 ọnwa February. Ozi nwetara n'aka Electoral Commissioner ngalaba steeti Imo, Ọkammụta Francis Ezeọnụ, na ajụjụ ọnụ ndị nta akụkọ jụrụ ya n'Owerri. O kwuru na ha dịrị njikere maka ya bụ ntuli aka elu na akụrụngwa niile eji eme ntuli aka elu na ọ gwụchara nnọọ na steeti Imo. Ọ gakwara n'ihu kwuo na ndị nke a na-etinye n'ọba nchekwa ego ya bụ na Central Bank, ndị ahụ n'ebe ahụ na-eku ume ọhụrụ. Ọ gakwara n'ihu kwuo na ọtụtụ akụrụngwa ndị eji eme ntuli aka elu ndị tosiri ibuga na lokal gọọmenti dị na Ngọkpala na-ebugacha n'ahụ ebe ahụ. Ọ bụzi nke a mere ka Ọkammụta Ezeọnụ jiri kwuo na ndị niile tozurunu ime ya bụ ntuli aka elu na ha ga-awụcha n'ọgbọ ebe a ga-eme ntuli aka elu mgbe ọ ga-eji ọkara gaa elekere 8 nke ụtụtụ, malitezie mgbe ahụ ruzie mgbe ọ ga-eji ọkara gaa elekere 2 nke ehihie ka ya bụ ntuli aka elu ga-akwụrụ ọnụ. Ọ gara n'ihu kwuo na ndị niile tozuru oke na-achọkwara ka ha were nnọọ akara ejirimara ha ka ghara inwe wuruwuru na aghara. Onye Electoral Commissioner gara n'ihu kwuo na n'afọ 2019 bụ oge emere ntuli aka elu mbụ na achọpụtara na ndị tozuru oke ime ya bụ ntuli aka elu karịrị mmadụ 19,000. Ọ gakwara n'ihu kwuo na pati ndọrọ ndọrọ karịrị 11 bụ ndị ga-eso azọ ya bụ ọkwa, nke gụnyere ndị PDP, APC na APGA. Otu pati All Progressives Congress APC na mkpirisi ya dịka ọ dị ugbu a nọzi nnọọ na-ese n'elu ọdịmma ha dịka a kọwara na ha enwere nkwekọrịta pụrụ iche n'etiti ndị mpaghara North na ndị mpaghara South. Ọ bụ nnọọ n'ogige onyeisi ala bụ Muhammadu Buhari ka a na-enwe ya bụ nnọkọ na nkwekọrịta. Isi sekpụ ntị bụ na ọkwa niile ndị isi mpaghara North ji ha ga-enyefezi ya ndị isi mpaghara South, ebe ndị mpaghara South ga-enyefezi ọkwa ọchịchị ha ji nyezie ya ndị isi mpaghara North. Ọ bụ n'ihu Muhammadu Buhari, aka na-achị ala Nigeria, nakwa ndị gọvanọ 19 bụ ndị APC ka a na-enwe ya bụ nkwekọrịta n'ogige onyeisi ala na Abuja echi bụ Tuzdee. Ndị ọzọ nọ na ya bụ ọgbakọ gụnyere osote onyeisi ala bụ Yemi Osibanjo, ode akwụkwọ ọchịchị etiti bụ
Mustapha nakwa onye chief of staff bụ ọkammụta Ibrahim Gambari. Ndị National Working Committee nke otu pati People's Democratic Party PDP akwadola ma nyezie ikikere nhọpụta họpụtara aka na-achị steeti Rivers Chief Nelson Wike, aka na-achị steeti Edo Godwin Obaseki na aka na-achị steeti Abia bụ Okeze Ikpeazụ ahọpụtara ma kwado ndị a dịka ndị isi oche chairman campaign council maka ntụliaka elu a ga-eme na steeti Cross River, Ondo na steeti anyị bụ Imo. Ozi bịara n'aka Debo Ologwunuba, onye ama dịka National Publicity Secretary otu pati PDP, kọwara na ya bụ nkwekọrịta ka e nwere. O kwuru nke a na Tuesday na Abuja bụkwa n'oge ndị nta akụkọ gbara ya ajụjụ ọnụ. Ọ gara n'iru kwuo na ya bụ ntụliaka elu ga-akpọtụ na Satọde n'ime izu a n'ime steeti atọ nke gụnyere Cross River, Ondo na Imo. Ụmụ mmadụ ndị binụ nakwa ndị na-azụ ahịa n'okporo ụzọ Toronto Orata nke dị na Owerri North LGA steeti Imo etiela ololo ụfọdụ ebeele akwa arịrị begara aka na-achị steeti Imo ma yọọ ya si ya biko ya kpatara ha ọsọ enyemaka n'ihi na ha na-ahụju anya n'ihe gbasara ọnọdụ okporo ụzọ. Ha gara n'ihu kwuo na ọ bụrụ na emeghị ngwa ngwa meghara ọdachi na ihe mere n'afọ gara aga ya bụ nhụju anya okporo ụzọ nke ga-eme n'afọ a ga-aka njọ karịa nke mere n'oge gara aga. Anyị cheta na n'afọ 2019 ka a nọrọ nyefee ya bụ okporo ụzọ n'aka ndị ga-arụ ya anyị, mana ejele nne gị kọkọrọrọ. Ndị na-arụ ya bụ okporo ụzọ agbahapụla okporo ụzọ mezirinụ ọnọdụ okporo ụzọ jiri kazie oke njọ. Ozi ọzọ bịaranụ n'aka onye district superintendent maka ụlọ ụka Assemblies of God Nigeria, aha ya bụ ụkọchukwu Ebe Ahmadi, gara n'iru tolololo n'ihi nhụju anya ha na-ahụ na ya bụ okporo ụzọ. O kwuru na n'oge gara aga na ọ gbawapụtara ego karịrị ọtụtụ nde naira bụ nke o jiri zọọ okwute nakwa na aja nke ha jiri wujichaa ma wuchie ndagwurugwu juru na ya bụ okporo ụzọ. Ọ gakwara n'iru kwuo na nhụju anya a na-ahụ ọbụladị n'okporo ụzọ esi aga ụlọ akwụkwọ Evangel Mary Secondary School karịrị akarị. Ọ bụzi nke a mere ka ụkọchukwu Amadi jiri yọọ aka na-achị steeti Imo Senetọ Hope Uzodimma ka biko chọkọtara ha ọsọ enyemaka tupu ore iyi erie ọba. Ụlọikpe Federal High Court dị n'Abuja nọrọ ụnyaahụ bụ Tuesday kwado ndị National Drug Law Enforcement Agency ma nye ha ikikere ka ha nwụchikwa ma dosa n'ogige ha osote kọmishọna ndị uwe ojii Abakari na mmadụ isii ndị ọzọ. Ha ga-anwụchi ha ruo nnọọ n'abalị 14 nke a ga-enye aka ka e nwee ike nyochaa gbasara ebubo eboro Gary na ndị ọzọ ebubo gbasara ịtụ mgbara ahịa ọgwụ ike. Onye ọzọ ebokwara ya na ebubo a bụ Inspector General ndị uwe ojii bụ ngalaba nke a na-akpọ Police Intelligence Response Team. Ọkaikpe nọ na ya bụ okwu Zainab Abubakar gara n'iru nye ya bụ ikikere ma kwuo ka nwụchikwa ndị a iji nyochaa ndị a ọfụma ma marazie otu mmiri si banye n'obi ụkwụ ọgụrụ. Ndị ọzọ a ga-anwụdekwe ma jide bụ osote kọmishọna ndị uwe ojii Sunday Obia, osote superintendent ndị uwe ojii Bawa James, Inspector Simon Agirigba, John Nuhu nakwa Chibunna Patrick Umibe na Emeka Alphonsus Eze nwanne. Ụmụ nwanyị abụọ atụrụla ụmụaka atọ na Ajụwo nke dị na Ifo Local Government na steeti Ogun. Akọwara na
rubeghị abalị 3 ụmụ nwaanyị akwabatara n'ogbe ahụ tupu ihe a emee. Tupu ụmụ nwaanyị abata na ụlọ ebe ahụ ha bi, ha kwuru na ha bụ ụmụ akwụkwọ na ụlọ akwụkwọ nọ na Ikeja na steeti Lagos, nke ha kwuru na ha chọrọ ịnọ ebe ahụ lepụcha ule nke ha chọrọ ile, mana amaghị na ha bụ ihe ọjọọ n'obi. Onye okwuchite ọnụ ndị uwe ojii nọ ebe ahụ bụ Abimbola Oyoyemi bụ onye kwupụtara maka ihe merenụ, nke o kwuru na ha ka na-achọkwa ndị a mewe ihe a. Akụkọ si mba ofesi. Onye chịburu oche onyeisi ala mba Amerịka bụ Donald Trump nọrọ ụnyaahụ bụ Tuzdee dufuo ngọngọ ihe mgbochi ndekọ dị oke mkpa n'isi obodo ahụ maka mbuso agha, nke e kwuru na otu National Archives and Records Administration ga-enyocha ma nyefee ha akwụkwọ n'aka. Ha kwuru ka agbalịa leba anya na ọgbaghara nke e nwere n'abalị 6 n'ọnwa Jenụwarị n'ihi iwu ọchịchị onye kwuo uche ya. Ndị ụlọikpe nyere iwu na abalị 19 n'ọnwa Jenụwarị ka a gbaa mbọ nyefee ndị ụlọ nnọchiteanya ala akwụkwọ ikpe ahụ. Ụlọ ọrụ National Library of Nigeria ngalaba steeti Imo ekwuola mkpa ọ dị ịkwado asụsụ epum na nke a ga-enye aka ka a na-akwadokwa omenala ala anyị. Otu UNESCO anyị chetaho nọrọ nnọọ n'abalị 17 nke ọnwa Nọvemba 1999 nye nkwado na abalị 21 nke ọnwa Febụwarị n'afọ ọbụla na a ga na-eme mmemme asụsụ, mmemme eji akwado ụbọchị mmemme epumnne bụkwanụ asụsụ pụrụ iche. Anyị chetaho na ndị ụlọ ọrụ National Library of Nigeria na-emekwa ya bụ nkwado. N'ụbọchị taa, ha ga-abịa n'ihe omume mkparịta ụka nakwanụ ige ntị bụ nke ha ga-eji rụtụ aka banyere mkpa ọ dị ịkwado asụsụ Igbo nakwanụ asụsụ epum. Ndị ga-abịa na ya bụ ihe omume nke ga-ehiri odo ma o ji nkeji 15 kọfere elekere 11 nke ụtụtụ a ga-abụ Maazị Inan Ikpi Efoli na Maazị Mark Ihuoma, onye bụkwanụ Senior Librarian ngalaba steeti Imo. Isiokwu a ga-eleba anya bụ mkpa ọ dị ịkwado asụsụ Igbo nakwa asụsụ epum, tinyere aka mgbadịnụ na ya bụ ihe omume. Anyị na-atụ anya na onye ọbụla ga-ege ntị na ya bụ ihe omume. N'akụkọ egwuregwu, Nwaamadi Rafael Nadal, onye aka na-awa nkọ n'egwuregwu tenis, enwetara mmeri mbụ ya na Tuzdee echi gara aga n'egwuregwu Mexican Open. Ọ bụ nke a nyerezi ya aka ka o sonyezie n'agba nke abụọ ya. Nadal, onye dị afọ 35, nwekwanụ nwa afọ Spain, kwụgburu ma merie onye si mba US aha ya bụ Denis Kodler. N'agba nke mbụ, o ji pọịntị 6 kopịa ya, onye nwetara naanị pọịntị 3. Na nke abụọ ya, o ji pọịntị 6 kopịa onye nwetara naanị pọịntị 2. Ọ bụ site na mmeri a ka o ji tozuo oke n'agba nke a na-akpọ round 16 n'asụsụ Bekee. Ọ bụkwana ya na Stefan Kozlov, nwa afọ Amerịka, ga-achụpụ ya. Onye magara anyị nchọpụta akọ anyị n'ọnụ n'aha odekọ anyị bụ Anthony Anyanwụ, ka nwa ogbo m Chidera Elibe na mụwa bụ Chi Nedumnwa na-ekwu ga-asị onye ọma ime na ịga anyị ntị. Ihe dịka gị akọkwara anyị ụgbọ ọgọrọ mịara m mịara nwunye di m. Ndewo.